ụzọ abụọ. Nke mbụ bụ ndị dị nge, nke abụọ ndị gbara mkpị. Ọ bụrụ na ị na-anya na mkpụrụ edide oge anyị hụrụ maka mkpụrụ edide, ị ga-achọpụta na mkpụrụ edemede 36 ndị ahụ nwere ndị dị nge na ya, ya bụ ndị dị otu otu, nwekwazịa ndị gbara mkpụrụ abụọ abụọ. Ndị ahụ dị otu otu ka anyị sị na ha bụ ndị dị nge, ebe ndị ahụ gbara mkpị abụọ ka a kpọrọ ndị gbara mkpị. N'ezie, ndị a dị nge lee ha ebe a dịka anyị siri depụta ha: a, b, b, e, f, g, h, i, e, j, k, l, m, n, ṅ, o, a, p, r, s, t, u, o, w, v, y, z. Ọ ndị a bụ ndị dị nge. Ihe ha dị n'ọnụ ọgụgụ bụ 27. 27. Ugbu a, ndị a bụ ndị gbara mkpị, ha dị naanị 9. Lee ha ebe a: chi, gbe, ghe, gwe, kpị, kwe, ṅụ, nye, sh. Chi, gbe, ghe, gwe, kpị,